na ọmụhe onye ke dike mgbochi ọgụ agabakwa gabeji ọrụ ọzọ iberibe n'ọbụ okwunu Chief Dr. Festus Uroko Nweze nwudu mmiri n'ọbụ okwunu ọsụmụ oju malekana ya ụmụ ụwa n'idike nwanne m ikurura ịmarịrị mbi nọdụ na-ewene ya bụ ihe inu na-eme mata na-etukwu bụ ya bụ mpụ mata na ala bụ ya bụ mpụ kee na-ebule woli ihe o nwere ji anya isi ma ọ n'ikurura n'ime ma mbino anyeleka na idonike fenapụ na jugo ikurura idonike ọdụ anyị bụ ọnwa mara bịa onye ke dike mgbochi ọgụ fenapụ n'ọba akụkọ ekeri ọdụ n'ọrụ n'enya akụkọ ekeri ọdụ n'ọrụ n'enya fenapụ okpojubula yọle okpojubula yọle n'obililezi agabụ onye ke na anụ nsụka ịna n'olumo mama legas n'ugwu oke bịara n'ọbụ ọzọ jagara Tinubu fenapụ onye ke dike mọshọ almekule ego n'ego ojoba ya mego ojoba ya nnugbo n'ojoba ya jewere isho idonike fenapụ na jugo ikurura ịnawado idonike ọsụmụ kilemenie ezigbo ogoli mara obi iti lọlọ fenapụ na jugo ụkamaka Valentina oke nwa alama legas ya bụ ezigbo onye ogoli mara obi o jiri de shuru me na-enekọta enya ụkamaka asịrị m gị jide ka iji onye afọ jide ka o ji na-eme mma letere ya bụ ogbefe wadol n'ihe ọ na-eme na echi echichi ya bụ ma ọ nọ anya kọpụtego ihe Fenam Nigeria Limited anamekele bi idewodo ịnawado idonike onye kedike mgbochi ọgụ gam na-echinu anya nọnụ dọghị ga-ewepụrụ kpakwo fenapụ n'ọbụ n'ọnụ dọghị ga-ewepụrụ kpakwo gadịkọba ọsụkwuo mere papa anya n'ụlọ na ala ekpọta mọgenele agabụ onye kedike anya chadịghị akpụkpọ n'ụwa gbogbo fenapụ na n'olumudu ina n'olumo unu maka ala ekpọta mọgenele agabụ onye kedike anya eshadịghara ma a naghị aya ayo eshadịghị onyere ma a naghị aya nri onye gara ihe nwa agaba fenapụ ịra n'olumo agaba nye ke mụ ọgọ na Nsụka nwa malega n'ugbo ke anamekilego amalega wọrọ sọ wọrọ ije bịara dike abụ onye ogbari gomedego gbokere kwụrụ na ebiriba mana dị ya tọ n'ihe gbogbo fenapụ ịna n'olumo ogbefi ọbadozi na n'olumudu ogbefi ochijeje kefi ego ogbefi onye ke dike mgbọshọ majọrọ ịnawado idemike edike bụla ejelu chọnwụ na ọnwa naghị afịa edike n'enya fenapụ ịna n'olumo maje onye kwadoro la ọdọ ihe n'inya matụrụ na o kwechiri ede ekpa fenapụ ihe chara akpara shakụ na abụtụ jere n'iche fenapụ ya yara uroko na abụ eligwe fenapụ ya yara uroko na abụ eligwe agabadị na mara o nyere amụsa wetọrọ n'ime shapina ọ dịka bụla ejelu chọnwụ fenapụ dị ya kpane karịa jigide ọbụ ịmagdo ishi kwuru ọlọtọkụ na were fụraji ọtụ fenapụ ịna n'olumo aga ibu n'okpụbara fenapụ na ọgaba eke mụ na ọgba ga abụ onye oke dike fenapụ bịara ejighị oke ekiri efe na-efe nwoke onwe fenapụ onye ke ogbefi nwa malega ugboke werute eke ọkpamọkpọ werute fonu n'ome n'ochi ga-eje ka efule ego onye ke dike mọchị ọgụ maje n'ụwa rụọ ha o abe ha rụọ ọla rịlele o ha rụọ onye onye ala be nwe mara bakwa o ọdọ yo ọzọ bụ gara bakwa na nwa
na-agwọ ọya ekele mgbo onye anyị na-ekpokwu onye kpotere mashin kpọrọ kele ụmụ boys ụmụ boys gbara ọkada jụụ re emele ni akaụntụ fena bụ ogote moto kpo okemu okorobịa ọsọ were eje sere enemele ni akaụntụ onye be anyị na-ekwuru okwu ya fena bụ Nigeria Limited fena bụ Herbal Mixture Ogbuefi overdose ya bụ agaba akụrụ ndị amala eshu 16 ugboro nna ozu anabayabama na ọbẹ ọdọị nanụ mayọnụ ezigbo nne eburi ọnwụ itegi na bụ Mrs. Teresa Eze nwaanyị bụ ụlọ ana m ekele gị ezigbo nne onye kedu ike mbọchị ọgụ na ekele gị fena bụ Herbal Mixture ọ dị ibe mesịrị gị n'aka mụtụ n'elu fena bụ gbafuru m isi ogbenye na mgbe nwere ma ụlọ bụ nwunye bụ ndụ azụ onye ke ochije ka eje ka efulegu fena bụ chịkọtara ụmụntakịrị nne ha scholarship tụ ya gere ekwo ọ ga-abịa na omelu ụmụ nwaanyị ajadu ndị ji ha nwụrụ anwụ bụ anyị akọdụ okpokọtara ụmụ nwaanyị ajadu ile ji ha nwụrụ anwụ ga na-akwụ ụgwọ maka ọnwa ha fena bụ anyị amaghị mgbe anyị ka ebido ndị ọbụla asịrị m gị na ochi ndị ga eje ka efulegu ma ọrụ bụ ihe nọ n'ala na chukwu nke eze chukwu okenye ka akwụ ụgwọ jide ka iji na ya sị jide ka o jiri mee ekele dịrị gị fena idenike onye kedike nwechọk ma ya ọrụ anya ahụ n'ọbọzọ ọlọwazọchana ihe ụbụrụgara toyi fena eze nwa mara bịa onye ke nwamaleka n'ugbo ke ma ya ọrụ anya ahụ anya ịnyama anya kwesịrị ọmagụ mana okpuru ogbenye ya yara chibe ihe omekuku ma ọpụrụ chibe ibu ji adịghị n'ọbara abịa anaghị akpa ya fena bụ ibu ji ebịara ọbara abịa na akpa ekpoli ekele ekele m unu dukunu nucha ya bụ ọmalịcha egwu Fenap Herbal Mixture Nigeria Limited gbara ọsọ jee n'eni pharmacy shop n'Ogunso or hospital or chemist shop nata ha Fenap Herbal Mixture nọ n'azọ eshableshi ofu ọya ofu ọgwụ ndewo ọ pịa ya n'ekwentị ya bụ telefon ya anụ 08039307492 na Fenap Herbal Mixture dị agbata ọsọ enyemaka na mbinọ ndewo